want to become good. What I wish you. I'll give over to you. I'm coming for out. I shall be back. What I can miss you. I'm coming to the world of the kids. But all you have to do is to cool down. Because every person has no one. I believe a gamata, a bugally, a bugakago, Aquaba, Neverly, his ingru was him. What I will give me now. How can a Baptist know him? You have been baptized, and there's no more baptism. Oh, God said this anniversary. Oh, ye young guy, a ball again about Brooklyn. No, a parallel to us. Gave back another about Brooklyn. Oh, miracle. I will go a Kalagani. John the Baptist on a man of military in my mind on a baptism by bucket. Mama, Jesus, Ngozi, Mama, hey, Auntie, this is Auntie. Good afternoon. Auntie, good afternoon. Ngozi, Auntie, more Auntie. Ngozi, can you make provision? My foodstuffs need to be at this house. Auntie. Mana eri ihe ndị ahụ ọ rara ahụ ya ṅụọ rie indomie ihe ndị city na-ebuta ntị ọ naghị eri oke ka ọ na-like ọkwa Gary ka ọ na-like ịṅụ Ngozi onye ọ na-like ma ebukwanụ nka onye afụ na ipolisi mụ onye ajọ nke jụọ m onye oke onye a oke onye na-egburu anyị nkwụ mmacha ya egbutuoro anyị ọnya. Auntie, ihe o kwuru eziokwu. Aha m Emeka. Ọ mụ na-egburu mma nkwụ ya niile nọ n'ime ọrụ. Ngọ ka m bịa nawa. Oge mgbede ka ịkpọ m. Ngwa mgbede dị mma o. Auntie, ama m nwere ihe ị ga-enye m ma chinchi ma biskit agamasị mba. Nwe ihe m ga-enye gị. Ịnụrụ ife okwu ọ sị gị na mgbede. Ọ maka ọ dị mma mgbede. Ngọ. Ngwanụ o. Hey, Auntie o. Ngozi. Ngozi ka. Auntie m. Ngozi bụrụ onye ka m kpọọ gị. Bụrụ ịtọ. Fie ịsa n'anya Ngozi. Mama, don't worry. Ka m mete gị o. Auntie, oh. Ngozi, ọkwa ifo gị bụ nwa. Oge nke Daniel agago. Onye ọbụla banye n'ọnụ ọdụm ga-esi vam. Ife me na-emego. Ọ ife eto n'ọda ka enyele. Ife nchọ ka imezi abụ ndị nwe imepe ife anwa agwala eme. Bidie nwe ike mesi anya. Ego ya enwe ike ruo ka mmiri nọ n'ebe a na-ebe akụ. Bụrụ ihe nchọrọ ka ekunu ga-esi were zofu nwanne m nwoke wee mezie ya apụrụkwa ya ka nchọrọ ka ka nwanne m ga-esi wee gbaarụ m kedu ihu m ga-eji wee nene ya. Enwekwa ike ime ya sị ife emere eme o. Enwe ike ime ya sị mana ofu izu ife ga-eme. Ife nwa ga-eme bụ na nwanne nwoke a na-akpọ Emmanuel ga-anwụlili. Hey! Jennifer bukwa mo. Kedizi merume ya, kedizi merumo.
Of one them walk cake and get sick one them who get this. The chariot. If he went, Cora Yetua, me money were OBJ and Missy Fike. Imani were OBJ Sodom. Nki will as well. The John. Mama, give me a moment and not back a monkey, millionaire, mama. Eh, mama. Mama, we make well, Macamalina, Boko, Edelina, mama. Eh, mama. Mama. Mama, be good. Mama. Emoko odele na olochi abịarụkwa. Sonia. Ha bịalụ. Mana ife ha bịalụ bụ ka ha bịa mụọ anyị amụ. Ka ha bịa kwa anyị emu. Ife fa bịalụ bịa mee. Ha sịkwa na gịnị mee? Nne m. Ha sịkwa na anyị nwa ife na-eme anyị. Na anyị ji onwe anyị. Na anyị nwagburu nwanne fa nwoke bụ papa gị. O jikwa wee bụrụ ifefa kwuru ka nkụ. O jikwa wee bụrụ that na nne gị na mụ na nne gị na ụmụ anyị mụrụ bụ ndị ala ka anyị mụ. Kekwebe nke asị. Na ọ bụrụ nwanne fa nwoke nwa ụmụ nke nwa na nwanne gị nwoke. Na anyị ma ebe fasi. Na ọ bụrụ na ya tụbakwara anya o na fanwa ọ bụrụ mmụọ o fanwa ga-anwụ ọnwụ ike ka nne gị si wee nwụ. Fa ka ha bịa ebe kọgheli si abịa mmụọ anya mkwa anyị m wee na. So ọnkọ dele na ọnọchie nechara anya na ihe na-emenụ n'ezinụlọ a n'ụdị ọnọdụ anyị nọ n'ime ya ya wuru ụdị ihe aka ha bịara bịa kwuwe ha sị dị ka ha metetu ebere nekwa na nke nna agwa gị sef sịkwa na anyị nwa na-eme onwe anyị na mụ chee ka mmanụ onye anyị mejọrọ ka njeje ihe ọnya gwanụ m onye anyị mejọrọ kekwere ebe nke ahụ si amamụ na imechokwara na onye amamụ onye anyị mejọrọ ife nwa ife ndị akọrọ ebe a ife ndị akọrọ ebe a nkọbalụ gị ọ dịkwa egwu ọkali mmadụ dị mmadụ adịrọ I'm telling you ya dịwa mana mụ nkwa ihe ọzọ nsị ka m yọọ gị ọ gịnị bụ ife ahụ ọ maka nwanne m nwoke ịma Emmanuel ịmagụnụ ọ bụ na ị ga-ekwe ka mkpọrọ ya gawa siti ebe m ga-enedo ya anya nke ọma ka ihere anụnwa na-emekwa na anyị belatatụ ka o belatatụ ka ndị mmadụ mechilatatụkwa n'ọnụ maka ọ bụ na o si na o si ebe a pụọ kịta n'ụwa ife onwe ọzọ onye ga-ama ihe na-eme onye ọbụla emechilatatụ ọnụ ihere a na-eme anyị akwụsịtụkwanụ ọ gwa ike mgbe anyị ga-anatazi ọ bụ na ahụ adịghị chekwaa ya eziokwu
Auntie, can you never go now? More. Aqua. But man, I have big people. I never sell like that. It's a 2-day game when accounts. Cheta the access him. Like I tell more kata money in the back one. Okay, Auntie, so bad, I think I'm be working a coop to go wrong in me. Don't worry, mother. Oh, Auntie. Onwe ka mam si wee kpọọ gị gwa gị na onwe ihe na-esogbie m na onwe ihe na-ewutie. Mba, Auntie, enwere ihe dị ka gịnị? Ọ gwanụrụ gị na onwe ihe na-eli nri na-arụ. Auntie, mba, nwere. Ngozi onwe m chee gị. Eji m Chineke nna abi n'eluigwe ayọ gị. Ihe ọbụla ọ chọọ ka inyere m ya. Ị na-anya ifu na nwaanyị a ụzọ ihe nwee n'ụwa niile anụwa. Nwere onye ọzọ nwee na-abụrụ ya. Biko, netele m ya anya. Ihe ọbụla gụrụ ya n'ụtụtụ inye, ọgụ ya na-efe inye, ọgụkwụ ya n'abalị, gụkwụ ya n'ime abalị inye, ọgụ ya na mgbachi nyere m ya. Biko. Ego gị abụrụ nsogbu. Even m metinyekwuru gị ego n'ụgwọ ọnwa gị. Before na ndebekwuru na ego, nnakwu m medebekwuru gị ego. Biko. Netelu m anya ọfụma. Auntie, nwee nsogbu. Ana m anwa ike m, mma na-anwakwa ike m, mma na-agbalị. Auntie. Biko nwanne m na-agbalị. Auntie. Just nna na-ara before na m medebe gị ego. Nnakwu m na-send unu na ego ka mgbe m na-ebi. Auntie. Biko. Auntie, it's not tears of joy. Nwanne m ọ tears of joy. Auntie, ngwa bịa kirie nri. Ana m abịa. If it was those days in Bahun Biafra, I know Jisha Wambo, Modiate, Nachiatazo, a body a granite. Kelechinekegi. I'm happy Abiko. Ki happy woman. Hello? Ojukwu? Madam. Ojukwu? Okay, monsieur. Omo na akpo. SP omo na akpo. Anything back up. Ndị ga-eso mụ na azan man ezigbo ọgụ ebe a. Nonsense. Ojukwu na-abịa. Sadam, lekwe. Ị hụrụ onye na-eme ka ọ gị na-awụgharị ọnụ. Ka ị na-eme interrupt. Kedu ihe na-emere ya interrupt? Enwe respect. Madam, ana m ebe m na-arụ ọrụ. Ya ọbịa, na sị na m na-eme ka omediri obela nkata. Ele ka kpọkọ nke ha kwana. Sadam, onye jụrụ gị ihe ị na-akọ? Ị nọ gị na-arụ ọrụ, ya sị na omediri obela nkata. Ya kpọọ gị ihe o mere. Ụka nkịta ọ gwara gagwa n'ọnụ. Ọ sị bedị wee kwesị ihe ga-emewu. Ya kpọọ gị ekwesị gị chịa. Mumu mbafu. Chịa ngwachi ọchị. Stupid na. Onye kwesịrị iwu, onye a boss. Idiot kumkum. Nna m ihe ọwụ. Zuoke. Ịnata brokos. Ya wụrụ gị izizi. Wụrụkwa ikpeazụ. Di mụ ga-emepe ọnụ ukwu okwu, ga-emepe ọnụ regere sachia ha bak mbọsa ha ga-eji azụ aka kwụsịcha gị eze n'oge n'ọnụ. Anụ mpama. Nna m stupid na. Nna m oyoyo m. Nwoke ka nwaanyị. Oyoyo m. Nwoke ka nwaanyị. Nna m lalụrụ m biko. Onye ha iwe. Ịhụrụ ihe ụlọ natara ya na ya.
Private jet, one jet, private jet, one jet, nani, naba. Boom, boom. Ntora tu fasiaya. Move one, you know here. Where are you coming from? Where are you coming from? Where is it? Yes, Okamotelebu village. Okamotelebu village. Okamotelebu village. Okamotelebu village. Okamotelebu village. Hey, mbano. Ọ dịkwanụ mmanụ. Gịnị ka m si tasị abụọ gị n'obi gị ịta akwụkwọ m anya? Nye gị mmiri ka ị ṅụọ. Gị were fuel, were kerozin, were crude oil, were nshi na aja. Bụ ige m sị m ṅụọ. Were matches, kpagha ya ọkụ, tega m ya n'ime. Nnewu, nwụgide bịa werezie nwaanyị dị ime kpọga m. Nwaanyị dị ime agazie dị ime m. Bịa mụọ m, bịa buru m n'afọ, bịa mụpụta ha m, bịa kuru m n'aka. Ọ dịkwanụ mma nne mụchaa nwa ya bịa gbuo nwa ụmụ. Ọ dịkwanụ mma. Agakata ihu alawa azụ. Ihe na-eshi ihe ahụ ose m onye hụrụ eji ngụrụ ose m pụpụ na ọchịracha ebugide fasa ọmụrụ na mamụ nwaanyị ahụ mụọ ụmụ ole ka ụmụ asị ụlọ na dị ha gị weta nwanne gị gụọ ya gị nye m ihe niile, nye m elu, nye m ala, nye m nta, nye m imo, gị bịa n'ahụ m ya mana ị napụrụ m Kraịst. Ojukwu, isi m return on my jet. Jet m ga-agba isi mkpuchi aka azụ. Simple azụ. Christ be name. Papa Peter. Christ be name. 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 Oh! Christ be name. Christ be name. Christ be name. Christ be name. Christ be name.
mama nnukwu nke a bụ ego anyị rọpụta agbago ndị ọzọ ọkụ dịka anyị si wee kwekọrịta. N'ime ụmụ m niile nwa m Sonia ka egie kasị. Sonia nwa m, etu ego ịkasị etu a ka ego ị ga-esi wee na-eru ka mmiri. Imeela mama nnukwu. Ọlụchi, Cindy, kwadonie maka mmụọ. Rufus. Madam, no. Onye nwanne m nwoke. Ị ga-eledoro m ya anya nke ọma. Ihe ọbụla o mere gị. Ọ kpasugodi gị iwe. Biko. Emetụkwala ya aka. Agwakwala ya okwu ọjọọ. Ị bịakwute m, bịa kọsara m. Ị ga-eme ya ka nwanne gị. Nwanne onye? Pụtakwana gị na ọma bụ nwanne gị. Ntụwadro, madam, anụ gị m ikwu. Madam, asị mepe bọda na coronavirus anachi agụkwa. Ebe ka nke a chịkwa? Anụ m ya na CNN News na redio m. CNN News na redio gị. Oge eruola mgbe ị ga-etufu mkpọkọrọ redio ahụ. Ị ga-etufu ya ma egotere gị ezigbo fon, ezigbo ekwentị ị ga-eji na-ama ihe na-eme n'ụwa. O eme gị were mkpọkọrọ redio tii na ntị. Emepere bọda coronavirus ala. Biko leki a buputere m ihe nọ na boot. Bupụtacha ihe nọ na boot, anyị mana anyị na-akwado imepe ụlọ. Ndị enyi m niile ga-abịa. Ibupụta ya, gị dozie ya ọfụma, wetere m kii n'elu. Onye nwụrụ? My friend, go ebe na go stop. Ọ na-agwa gị? Onye nwụrụ, madam. Iwe. Ebugere mocha.
nwatakịrị nwa ozugbo nna m ozugbo ekpesasịna ozugbo All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.